Odinani baya ayekene unu ọ bụ chief ya bụ ha chief Okafor Ugochukwu tụnyere Igbo niile na ala Igbo dum. Ọ bụ ya bụ isi ndị dibịa niile n'ime task force ndị na-achọ ka ala Igbo dị maka eme omenala dịka ekwesịrị ime ya. Ya bụ ndị na-achụ ndị ji omenala eme mpụ dị iche iche na-akapụ ndị be anyị ego na-anaghị eme omenala dịka ekwesịrị. Anyị nọ n'obi high chief Ugochukwu tụnyere ndị Igbo nke mbụ na mbụ n'ala Igbo. High chief anyị ekene gị. D0CTOR ọ ga-adị na mma. Chief afụbekwa gị n'ụdị a eweziga isi kee ekike oke a Eziokwu. ikere ekike dịka ndị India. Etu a ka anyị si adị ma anyị ruje ndị a na-ekwu okwu mgbe niile. Ana m ejekwe na-ekwe aha ọbụla. Ihe a na-akpọ ya bụ Hindus. Ya ka etu a ka anyị si adị ma anyị ruo ebe a. Mana nnọkwa na be anyị adịba eti ya n'ahụ kemgbe ebido dibịa mana ọ dị. Gọrọgọrọ etu a ihe dịwazi ka o si adị ka ọ ya agba nnọkịtakwana sị ka amakwanụ na nwoke ọ bụ ihe nwoke ji bụrụ nwoke. Chief, nke a gosiri n'ichiri echichi na ndị a. I'm a Hindus, I'm a Hindi, here are Hindus, over here are Hindus. Over here are Hindus. So I'm of money. I will go to Grandmaster. I'm an ordinary member. Na India. Mumbai. Here carry up a packet, here carry 30 years. Here Honato. I'm a member. Anime every year. Anime meeting. Nabatapa. Dalo. Ịma na ya ama abanye n'isi okwu anyị na ọ bụ na m ajụọ ka ndị task force ka isi alụ ọrụ task force kedu ka ọ dị ugbu a anụ na esozikwa enyere gị aka ịlụ ọrụ task force a na Anambra na Soludo kwunere si na a ga-emerịrị omenala dịka ekwesịrị ime omenala kedu ka ọrụ si aga dịka isi ndị task force chief? Chizzy na-ekene ngụ task force na-aga ọfụma ebe anyị si ka ebu ya moto a na-eche mgbe a ga-achị ihe chief Dr. Okafor kwuru kịta ihe emeogo gọvanọ Anambra ebidogwo etu a ka o si bidovuo oge izizi ndị task force moto ndị task force Anambra si na ama jeje steeti ọzọ na gọvanọ ha viri anyị ji chọọ gọvanọ nke anyị ha chọọkwana nrụ ọrụ arụ ya ọfụma maka gịnị na the chairman ha ba task force a bụ mụ nwanne ebe a chief Dr. Okafor esocheghị m ha eje ọrụ a maka iwe na ọnama n'ihe gbasara moto ahụ kịta gọvanọ na owu ya ejigwara aka ya were mewezie nke ka nke gosikwere na ọ na-anụ ihe na-ekwu maka ya agwavuru m ha agwa na mmadụ ada akpọ mmadụ eje na mmiri ọ dọrọ na akwụkwọ ndị dibịa ọ dọrọ na konstitushọn ndị dibịa mmadụ ada akpọ mmadụ eje na mmiri ndị yahoo dibịa juru ebe niile na-akpọ m ụmụ nwaanyị na ihe eje na mmiri mgbe evikwara anyị moto a anyị ga-egosi ha na task force capital task force and task force ka nọkwa chinchim. Aka na-achị obodo Enugu chọrọ ka ọ dịrị ndị Enugu mma ewegoro ka gị na ya si kpaa maka ihe anyị na-ekwu maka ya maka ka a ga-esi wee mee ihe mee ọdịnala dịka o kwesịrị ihe njijụ ihe a maka na echetara m na mbido afọ a oge niile ị na-ekwu okwu ị na-eto aka na-achị obodo Enugu ya bụ D0CTOR amamụrụ na-echigo ya echichi chief Ndubuisi Nwamba gị na ya ọkpago maka ihe anyị na-ekwu maka ya maka ime ka ebinye unu ngwongwo unu kwesịrị ijiri ọrụ dịka ụgbọala anyị na-ekwu maka ya ka e wee lụọ ọrụ ka omenala dịka o kwesịrị ịdị ewe ka gị na ya si kpaa chief Okafor. Ndewo Chizzy ijikwa eziokwu mụ na ya akpabeghị o nwere ihe kpatara ede ji bee nwee enyere leta na Abuja ebe anyị je meeting the whole state ndị a Nigeria etu a ka esi emevu ya kemgbe ọbụla taa bụ izizi mana onye na-enye leta bụ VP bụ vice president nyanwa ga-abịa chairman task force bụ mụnwa abịa akpọtaza chairman of the state anyị adị ịtọ eje submit the letter etu a ka esi eme ya before ọ bụrụ na ọ ma mbịa ya leta a mụnwa na my executive na task force na secretary steeti nwere ike iso je submit the letter mana leta a amaghị m ihe ji ya maka njisi m amaghị ihe ji ya bụ na ekwugo okwu leta ugboro 15 kwuo ya karịa ihe a na-eme na ihe doghị m anya mana ekene dị Chineke na o wee ka Chukwu si eme ihe ọnya ka Igbo ji si
na mkpụrụ aka anụwa dị 5 ị nwere ike ị na-atụ mmadụ nna ịtọ ndị ọzọ efesi ego a na-atụ ya bana leta ya na-eti mkpu ka asomiti kemgbe ekwe ha asomiti leta ha kịta gọvanọ Anambra etekize action gosi na ihe anyị na-ekwu na ntị ya na-anụ ya then gọvanọ nke Enugu bụ nsikwa na my gọvanọ ọ dịza ka a ga-asị na na-akpọzi ya n'ọmụwa wee iche ọ bụrụ na ọmụwa wee iche mana my gọvanọ Dr. Peter Mba Chief Chief High Chief High Chief Dr. Peter Mba ana m etoghị mgbe niile na ọ ga-adịrị na mma mana ihe mere bụ na m na-eche ewetala taa ọ bụ na m ji ha aka n'isi ewere ike ovute katakata maọbụ asị na mere nke eme nke ọzọ mana ebe ọ dịzi etu ọ dị kịta anyị ga-eje mgbe na-atụghị anya anyị ga-akwadozi anyị bụ ndị task force anyị ga-ejezi hụ dị gọvanọ ma ọma ka anyị ga-esibe hụ dị gọvanọ ebe ọ bụ na anyị achọpụtago na ọ dị ka ọ were ihe ebe egbula aja azụ were na-adịghọ nwaanyị na-azụ owere kwesịrị ịdị ebe egbula aja anyị ga-ama ka anyị ga-esi mee ka anyị na gọvanọ kpaa maka na ihe a abụghịkwa sọ gọvanọ anyị etu ọmụnwa dị nchaji South East mụnwa ga-adịkwa shọ na the whole gọvanọ South East a na anyị chamekwa gịnị hụkwarị ma na anyị chakparị for moto ndị task force. Ọ dị mma Chief ọ bụrụ na ugbu a ka ibido ogebe ọ bụ High Chief Ugochukwu tinyere Igbo dum niile onyeisi ndị task force ndị dibịa niile ndị na-eme omenala n'ala Igbo High Chief Ugochukwu tinyere nke Igbo High Chief Okafor ka anyị na ya na-akpara ụbụbụ anyị nọ n'obi ya bụ ọ bụrụ na ewe ka isi anụ olu na-anụ ka ọkụkọ na-ebe na anụ dị iche iche na-ebe na amara na obe oke dibịa ka anọ na ya na ngwongwo o ji alụ ọrụ na nke a bụrụ na ọ bụ onye bịa ịfụnanya ịfụ na ọ bụrụ ma mkpa akwụkwọ na mgbọrọgwụ ihe dị iche iche ahụ ọ na-abụ m na-ekwu maka ya na ọ dị na be Chief ya mere o ji bụrụ ya bụ isi ndị task force ndị dibịa niile n'ala Igbo ma ebe mgbọrọgwụ dị iche iche na-epugasị na nke a kpatara akpata ma anụ dị iche iche ya na ya na-anọkọ alụ ọrụ a niile ejuru Chief ekene gị ọzọ ewe ihe ikwuru tupu anyị abịa n'isiokwu anyị maka na oge ụfọdụ anyị bute isiokwu ụfọdụ ga na-asị na ama ka a ga-esi wee jụ gị ajụjụ ewe ihe ikwutere dịka onyeisi ndị task force onye nụrụ ihe dị aṅaa ma ọ bụ na a chọrọ izijere onye ọ dị anya gbasara ihe gbasara task force na ọ chọrọ ime ihe gbasara ya na ya bụ dibịa na-ewe ka ya si alụ ọrụ na ya chọkwanụ ka ya lụọ ọrụ ya dịka o kwesịrị chọọ ka gị na ya kpaa ewe akara ekwentị onye ahụ ga-eji wee jidegodo n'aka emesịa ka ọ kpọọ gị jụọ gị ajụjụ tupu anyị abanye n'isiokwu nke nji n'ụbọchị nkịta kedu akara ekwentị gị ha Chief? Ndewo Chizzy na-ekene ego m ga-akpa akara ekwentị mana okwu ekwu kịta nwere ihe o gosiri m iji gwa eziokwu ihe anyị ji si na anyị ga-ahụ gọvanọ mụnwa ka na-echeki ka a ga-esi weta direct contact ka m ga-esi enwe ike iji hụ ya direct achọghị m na ashị na ashị achọghị m na ashị na ashị so ifụ nke ọrịa many things ọ ga-aghọta na ihe ọ ga-alaiki kwusef n'ihe gbasara ndị dibịa na omenala wee gwụ ya ihe bụ mkpa anyị mụnwa ada achịkwa ihe a ga-emere m na ọ bụ ihe ndị task force ga-eji na-eje ọrụ na-abata ka nsọ dị n'ala Igbo dị ka ndị Igbo ka eme ihe dịka ekwesịrị ime Igbo dịka ndị gboo si mebi ya ọ bụ ha fụtasị na dibịa bịa kpọrọ mmadụ jee na mmiri ọ na-agha nwaanyị aka ebe adịghị mma imekwe mmena abụọ ọsị gị bịa bukoro hotel apọtment onye ọ bụ dibịa ka ọ na-eme ha ncha ka ha akparụ anyị ma ndị bụ ndị be anyị tiri n'isi na nwa ya na-elu ogiri mara ijiji anya kpọrọ anyị bụ ndị task force mara ndị bụ ndị arụ dị na dibịa ga-eje bịa direct je pala apafta gọọmenti ya bụ ekene m onye isi bụ Chief High Chief Dr. Peter Mba ọ ga-adịrị ya na mma o wee bụrụ ya na-abịa na akara ekwentị m 080 56 7
1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number. ebe anyị bi bụ ebe a na-akpọ ugbo odogwu Transekuru Enugu steeti. ugbo odogwu Transekuru Enugu steeti. Ọ dị mma, ka anyị baza n'isiokwu anyị chief. Anyị arụtụgo ya aka wantị oge ahụ esi na ije fụọ onye isi ọchị obodo Enugu na ị ga-agwa ya ihe dị na omenala na ihe ọrụ dibịa gbasara, maka na ọ bụ ya bụ isiokwu. Anyị chọrọ ịma ihe bụ ọdịnala. Ụfọdụ na-afụta ọdịnala ha aghọtaghị ya, omenala ha aghọtaghị ya, uru dị na ya na ihe dị iche. Oge m na gị na-akpọ ụbọbọ tupu anyị abata bụ okwu a, ewe ihe isi na ọ na-ewute gị nke ukwuu na ndị Ministry of Culture and Tourism kwesịrị ịma nke bụ ọdịnala, mara ihe bụ na ihe bụ dibịa mgbe akwụkwọ mkparagwụ na mkpa akwụkwọ. Ọhịa ka anyị chọrọ ịmata uru ọdịnala, ihe dị iche nakwa ihe bụ ọdịnala kpọmkwem. Ka anyị jụọ gị ka ị kọwalụ ya ndị ụwa. Chief, anyị ekene gị. Daalụ Chizzy, na-ekene ngụ. Abịa n'ihe gbasara culture and tourism bụ ihe a na-akpọ ihe ọdịnala. Ọdịnala bụ ihe dịka egwu ọdịnala, mmọnwụ ọdịnala, ihe ọha obodo wee. Na o nwere ihe a na-eme n'obodo ndị ụwa ma mba dị iche iche ga na-ahụta, ejiri maka ihe a na-abịa n'obodo a ahụta ihe obodo na-eme, ihe obodo dị iche, mgbe ihe obodo dịrị iche, etu Eziagụ dị na Nkanụ dị, ahụ ihe dị iche between Eziagụ and Nkanụ. M ga-akọwatakwu ya obere na Oyiye Chukwu yere obodo, Oyiye Chukwu yere, iji wee maatụ. Mmọnwụ be anyị bụ mmọnwụ Eziagụ Igbodo nke m magwudoro onye m maara. Ọ bụrụ na asị na a na-eje Lagos ntiko mmọnwụ na-agba mebi n'Ọkpara Square na Lagos, mmọnwụ ndị ọzọ ga-abịa, mmọnwụ dị iche iche ga-abịa, ha ga na-ame. Mana mmọnwụ nke be anyị ụfọdụ adị ababote, ọ ga-anọ na be anyị a akwadochekwa ihe gbara ya egbe, ọ nọ na be anyị landị ya n'ebe anwa a na-eme ya bụ mmemme, ogbowe egwu, ọgbachekwa egwu, ọ nọghara ebe a nata ha na be anyị ebe o si wefụta. Ụmụ ihe ndị a egwu omenala na a na-eme. Ụmụ nwaanyị ịbịa n'obodo asị na ụmụ nwaanyị dị etu a na-agba egwu, ndị ba na-akpọ ya mgba egwu, ụwa na-akpọ ya mma egwu. Ifụta ha so na line ụdị nke ndị Ebonyi steeti mme na street m ebe a nya nke ha karị 200 vụrụ ihe na-eje dres ndị Ebonyi steeti. Ndị mmadụ eje ebe a na-ekiri ya, na-atịrị ha ego. Ihe ndị a ka a na-akpọ ya bụ culture tourism. Ịma na m agaghị akwụkwọ, ọ wee bụrụ na ihe nji ekwu ihe a bụ aftazie ndị dibịa akpọ mụ na vileji dị iche iche, si m na ndị a bịara vụrụ moto na-abụ bịa na-eke ha laịsensị ma n'ahịa. Ndị tourism nwanne na-eke ha laịsensị n'ahịa, na-asịsị gosi ebe na-emechi ya, na-eje n'ụlọ ndị mmadụ gosikwa ha eje si na ị ga-agba satifiketi na ị ga-agba what ihe emegidegwo ihe nkwukịta emegidegwo. Mkpọ vice president anyị si a na ihe na-eme ọchụm na onye Enugu ka nke a na-eme. Mụ mgbara ihe m ga-eme stọpụ onye na okwesịghị mgba nkịtị. People akpọmkpọm continue mkpoza prison general, onye bụ onye isi ndị dibịa na Naịjirịa niile bụ Mekwudi
ka a na-akpọ ya Alhaji Mekwudi mkpa na phone weshe na ihe na-aga Oshim chief, you are the one that asking me this type of question. Why can't you take your task force and arrest them? Megini, why kama godere na ihe ha na-eme ọ dị illegal. Mana bụ ndị obodo all states we culture and tourism we ndị enyere ọrụ ka ha lụọ ya. Yes, ha chọrọ talk ndị na-eme culture and tourism. Culture and tourism is it a herbal practitioner? Ya ka o ji kwesị chief ka gị na gọvanọ na ijefu kọmishọna na-afụ maka ọdịnala na culture ka gị na ya wee kpa tupu ekwuba okwu Abuja. I chere na ọ ka mma na gị na ha. Onwekwe ebe na na-eje akpịta na aka sobi ese. Onwekwere ha na-eje akpịta na m na-ekwusi kọọrọ na-eweta n'ihe a na-ebuka. Ekezi ihe dị iche na nke gị wa na culture and tourism ya bụ ọdịnala. Ndewo ihe dị iche bụ na anyị bụ ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Iweta mgbọrọgwụ nke na nke join ọnya o mee ofu ihe a chọrọ ka o mee. Ọ bụrụ ihe dị mma ka ihe gawa n'ihu, ọ bụ protection ka ya iji shi na jebute gị. Ọ bụrụ ka ahịa gawa, ọ bụrụ ka ọrụ ị na-achọ ka iweta ya, ọ bụrụ many things. Ma ọ bụ na mmadụ bịara as in na ọ bụ na ihe gbasara spiritual, then eme ihe spiritual, not ọ bụrụ ya bụ culture and terrorism. Ọ bụrụ ya wa. Ọ dị iche. Ya bụ maka kemgbe mbidoro dibia 1980 ka mbido ruo today. This is 45 years mbido dibia. Anụbeghị m ya, and the same culture and tourism dịkwa kemgbe a. O beghị mgbe eji bịa fọsọ ndị dibia unu gbaa akwụkwọ ya. Mana ewe ebe ndị dibia na-agba akwụkwọ nke ha. Wonderful. Ndị dibia were certificate, ha ba certificate. Kedu ndị na-agbanye ndị dibia? Ewere nke a na-akpọ Enugu steeti. Herbal practitioner. Ọ dị ya, a na-agba ya herbs and roots. N'ebe a ka ndị dibia shakwụ tax. Anyị nwere nke a na-akpọ federal certificate. Ndị dibia na-agba ya ebe a ka federal government share their own percentage. Anyị nwere ihe a na-akpọ constitution. Federal government nyere ndị dibia niile ndị Nigeria. Abụzụ m eyes in this line. Ihe lụgwe for 45 years. I can boom eyes na mama ha ihe ọ bụ. Now, certificate ya niile mgbe ịgwa ndị wayo dibia abịa gbabịa ha ajụ onwe ha ga-ekwe bata union. Ọ bụ na ndị a ka ndị culture na-eje ejide nsef dọbụrụ evi na ego ha tasi 10 ha gbaa ya ọga Chizzy ewekwe m nsogbu m ga-alike ya maka ebe ọ bụ na ha chọrọ mba union and ndị a bụ ndị wayo a anyị were but not a herbal practitioner. Ị maara ama nwe certificate bụ ihe na-ebiachi agba culture and tourism. Chief ịmana ọ bụ ihe a ka iji kwesị ịfụgo gị na kọmishọna akpa ka a mara ọrụ unu nwa na-alụ ka o doo ya ị na ha akwado ijefu gọvanọ ụmụ ihe a niile bụ ihe ga-akpọ ihe a nchọrọ ikwu kịta dị ezigbo mkpa. Kedu ntị ka m kọrọ ofu ihe. Abịa na ndị dibịa anyị were nsogbu oge gara aga kuchi m kwufuru ya ebe riri ego ndị task force ebe a ka katakata nọdụ daa na ndị dibịa ebe a ka esi mee ma arụsị ma militis emeche dị involve ihe niile gasa onye ọbụla babie. Now ebido ha ihe ọtụtụ ndị gbafụchara agbafụ jezi na-eme union dị iche iche ka ngwa ya ebe problem dị n'Enugu steeti a. Ndị Anambra emechi ichekwa ihe ndị a ọdụrụ na Anambra ọdụrụ n'Imo ọdụrụ na Abịa ọdụrụ even na Ebonyi steeti. Mana nke Enugu ewezi abịaza n'Enugu ewe more than 7 or 8 different union. Ndị nwere connection na ndị na-achị evuzọrọ ọsha jewu commissioner for culture ma commissioner for health. Ihe anyị na-arụ commissioner for health since mmadụ dibia mbido jee commissioner for health. Gị na nke commissioner for health Enugu ọfụgo ya ka na-agwa ka ha bịazi keweche ihe a niile. O nwere ndị na-eme meeting ebe dị iche iche. Now a na-achọ kịta imechishi ihe ndị a niile mana anyị achọghị ibido vuru ụzọ jee ga ogodo ndị otu anyị without ihe niile nga n'anyị ya. Ihe niile nga n'anyị ya bụ ọ bụrụ na gọọmenti a na-eche vie moto ga-ejije ọrụ then o nwere many akwụkwọ documents a gasị ama na ihe niile adụgo gịnị adụgo genu ebidozie na-asụ ma na redio ma na newspaper mana ebe ọbụla na-eye from now to so time every human being n'Enugu steeti maka Enugu adịghị iche na ndị Igbo, Enugu adịghị iche na Nigeria, sọsọ steeti Enugu adịghị iche na ndị ọzọ ihe ndị ọzọ na-eme. Onye maara union ọbụla ọ nọ ya be gịnị ya na ebe ofisi ndị dibịa dị. And ofisi ndị dibịa kemgbe ụwa 1960 to 50 a na-eme ya mata mgbaazị
onye na-eje ezikwe ma ha na-achị ezikwe ebe a enwezi ike ije meze gịnị je kpetawazi aha onye akpatara na many of them gbaga na culture, many of them gbaga na ịmana science and technology, ịmana abịakwuo ebe maka ya na ọnwa ndị bịara ma ma ga-akwado mụ kwuo ihe ga na-eweta even ndị ha bịakwara ebe a mụ kwuo percentage isi adịbe eme ihe fake. Akagburu m ihe in my life, agịrị m ihe na Mumbai, adị m emeliti n'wayo kama kwa ya lie ihe na I'm okay. Ọ bụrụ na m nwere ego mana adị m emeliti n'wayo, agịrị m ihe mana dibe na-eme mana whatever na-eme, I don't put hand in anything wayo, anything fake. Asọrọ m ya nsọ in my life. Ọ dị ma chief dịka onye na-eme ọdịnala na-eme dịka o kwesịrị, ewe ndị ga-ajụ ajụjụ ka ha ga-esi wee rite uru omenala. Kedu akara ekwentị onye chọrọ ịma nke bụ eziokwu ga-eji weta gị chief? Isi na a na-abịa onye chọrọ ịbịa, kedu oge e nwere ike iji weta gị chief maka ịgba afa? A bịara ebe a fụ ka ndị mmadụ na-abịa na-apụ, ma ndị nwoke ndị nwanyị, onye ọbụla na-abịa. Mgbe m na gị wee kpa wee sị na nọ maka na taa bụ Eke, ọ bụ ụbọchị Eke ka iji anọkarị agbakarịsị afa. Kedu oge iji agba afa ka iji agwa ndị eji afụ gị kpọmkwem? Ewere akara ekwentị? Yes, ndewo. Ana m anọ kwa ụbọchị ọbụla, ana m akpakwa n'aha kwa ụbọchị. Aha m na-ebido ụtụtụ ọkụ 12:01 ma akwụsị mgbanite n'aha bazie ọrụ. Honest aka 4 mgbede ekwe m ike ibido gbazi aha ti ọkụkọ anakpawala bụ 6 ma akwụsị ya. Ọkụ ha 6 a na-akpọ ya mgbe ọkụkọ ji anakpawala. D0CTOR ya na-agba aha from that time again gaba. Ọ bụghị dibịa ka ọ ya na-eme, okwubeghị ihe ọ na-eme by that time. Ada agba aha n'abalị nke agodo nna. O wee bụrụ ya bụ na ana m anọ oge niile. Task force anyị were ka anyị sharụ ya na luto moto adọghị. Fon nwere ọtụtụ ihe ọ na-eme. Oge gara aga owe ndị ejide na Ebonyi steeti mmadụ na-atọ eweta rịpọt ya kọrọ ka m mere chairman task force Ebonyi steeti mkpọ the chairman of the state ya wa na owu kpọọ kọmishọna Ebonyi maka eji m nọmba kọmishọna Ebonyi. Onye nji nọmba ya bụ kọmishọna for health Ebonyi steeti nke anyị jegwu n'ofisi ya, kọmishọna for health ya ka ji nọmba. So mkpọza the chairman Ebonyi steeti ọ test nọmba kọmishọna Ebonyi steeti, kọmishọna for police mkpọzi anya gwu ya gbazia chairman Ebonyi task force ya ga aka ọfịa ojezi ọchị ya ndị polisi ha muvuo jee ma onye arrest akpịtazi ya akpọza m na eji ya si m ka ezi ka a ga-esi mee ngwazi ha desegodi ka isi jie ya oyi na ọ na-eme ihe ka esi ha eme. So ngwa na ọ karịa 24 hours ha kpụrụ ya back court immediately. Then ọ bụza na ndị be ha rush was to the union jehu chairman of the state ha setụrụzie the matter erelizikwa enye ọ nawa just akpụta dị ka tata ụtụtụ echi emechigwa everything ọ nara owu ya. So n'ihe nji wee na-ekwu ya bụ etu a ka task force kịta shiri duto gị na moto ada. Ọ bụrụ mgbe moto dị anyị ga-apani aka nwere ike akpịta ya nsi a na-Enugwu ka anyị na-ana direct mvutere ya kọmishọna nke m n'Enugwu mpata ya ebe a mana duto moto adịghị mma njin ego m chatara moto m ga-eji jewe Ebonyi steeti and all task force abụghị ihe ga-achata moto. Ọ bụ moto ị ga-achata iru ebe a nụsọ ọgụ kirie glass udodo ahụ ejide ego achatara ya gị kwụọ ya ụgwọ klaasị. So all those things bụ ihe anyị ji ezegodu ya bụ ana m anọ oge niile. Akara ekwentị eji eweta m 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number m. Gịnị mere unu na-ada emezi research rụọ ụlọ ọgwụ ọdịnala? Anyị na-eme ọfụma, anyị na-eme ihe nsogbu anyị nwere na ndị Igbo pa anyị
ọtụtụ not mmadụ ncha ọtụtụ ọka ya ha karịrị. Chizzy were ebe anyị na-arụ ihe a na-akpọ hospital bụ ndị Enugu steeti herbal practitioners bụ executives na Enugu steeti. Ọ wee ebe anyị na-arụ ya n'ofisi anyị. Arụgide ruruo onye todile nta mana akụbeghị osisi akụbeghị zinc. Chizzy anị ị mana mgbe o ruru ebe a ma donation ọ na-aba nọkọta eme ma onye ọbụla jie frens ya na ndị ọ na-alụrụ ọrụ bịa yere aka ego ya na-atụta oruzie n'ikpeazụ akọ nkụkọ ego ihe anwa ka ha ngere ebe anwa ma ruo tata. Anyị chọrọ ime ka ọ bụrụ na ihe ndị executive herbal practitioners n'Enugu wee hospital dị etu a now ka ọ kwụsịrị sọm ndị ji ego na-arụzi nke ha privately. Yes, ọ dị ka mụ na ụmụnne ebe a kịta na-ekwu okwu ogwo onye mmere ihe nyere m ana na ihe ejizi bụ ọbụla m hụrụ ego aka m nrụ ihe a na-akpọ klinik ebe a ebe a ga-eji mkpaakwụkwọ na mgbọrọgwụ ebe a ga-eji mkpaakwụkwọ na mgbọrọgwụ na-arụ ọrụ ifugu ya. So na a ga na-eji agwọ ọrịa etu a nnọ kịta ana m ekwuvie o nweghị ọgwụ ọbụla akpọrọ antibiotic mụ nwanne ebe a bụ Chief Dr. Okafor High Chief na-ama ha mgbọrọgwụ na mkpaakwụkwọ eji eme ya. I know all of them. gị na ndị NAFDAC ọ na-akpa mana NAFDAC kparịbaghị onye niile ya NAFDAC nọmba m ga-esojere ije hụ na ọ wetara ya. maka na ị na-ekwu okwu oge niile si gị na ndị ọchịchị ndị gọọmenti na-alụkọ nke gosiri na ewere ka o si dị ihe gbasara mkpaakwụkwọ na mgbọrọgwụ ịma na NAFDAC na-afụ maka ihe ọbụla a na-eri n'ọnụ ọgụ nakwa ihe a na-ete n'ahụ. mgbe na-ajụ gị unu nọ ha ọ na-arụ gịnị mere na unu na ha ma jikọ aka ọnụ ka emee nchọpụta dị iche maka na nkwụdịbe ma na-enyere mba nri ndewo Chizzy nọ mgbọrọgwụ a ka ndị gboo ji biri. ndewo Chizzy anyị emegwo ya izizi ọ bụrụ na ọ daa m kpọwa aha nọ na ụwa kịta adọzi mma ịkpọ o nwere ike ji n'abalị akpọ na aha ọ bụrụ na ọ bụghị ya Chizzy mkpọ oge aha ndị bụ ndị na-esere anyị n'ọnọdụ a ihe a na-ekwu kịta emeri ji agbari m obi. Chizzy ihe a niile na-ekwe emego ugboro kwuru ugboro ka anyị believe na ọgwụ anyị wetara mgbe a esendecha ọgwụ a mana obodo oyibo na ahịa many places emechara research inye ọgwụ a gara ekwu ego na-aga na-akwụ na ndị mefutara ọgwụ a every year. ịmana ekwuchere Chizzy ịmana omeghe ihe anyị mere oriri ya mechaa omeghe yi and onye bụ onye isi mmefutara ọgwụ awụwọ ịma ka ọ ya wụrụ na akwụrụ ụgwọ a ịmana onye bụ onye isi ridere anyị to that money to that na mshini ya nọ nto NAFDAC ma ruo tata m na anyị Igbo na ahụbeghị m ya nara onwe obodo Igbo bụrụ ego na rie ba ọgaranya n'obodo Igbo ma ruo tata ọ natabeghị ọgwụ na ọgwụ afọrọkwa ya ka akwụ gọọmenti ego ego akwụkwere maka dat ọgwụ a emefutakwara dị ọkụ ya bụ onye isi ma ego akwụrụ ma ya na owu ya ma ruo taa obodo Igbo ka ọ nọzi. Ya bụ na ihe nji ekwu ya bụ problem anyị were bụ emegide megide kwadogide onweghị nnukwu ego batara ofu ya onye ọ dị n'aka da aka dara na di ya so kịta o weziri ihe anyị kwuburu kịta onye nwere ike ibeziri owu ya maka na ogo som ndị kpọrọ m bịa ka m bịa nyere ha aka ka eme nke onye nke asịnya si ka m kọntịrị nwanne osi bata ka m bịa nyere ya aka na ya chọọ mmewe mgbọrọgwụ na mkpa akwụkwọ robi ya agba ya na bọtụrụ eme nke mkpọ ya ọgọza mcha adị m arụzi wuti mmadụ. Kedu ihe mere ho chairman task force South East Zone kemgbe 30-something years enweghị m even common siana maka njikpọ common bụ na onwe mgbe a na-eneche 500,000 ọ bụrụ ego bịakwa akwụtakwa dị money ofu ya kparịa rie ọ bụ ya nga na-arịa mbe na-ekwugbu isi onwe m n'okwu. Chief ịgbanigo ewere ka ndị mmadụ si chọzie ịma ma ọ bụ ihe gbasara mkpaakwụkwọ na mgbọrọgwụ a kedu akara ekwentị ka anyị na-apịachizi ugbu a akara ekwentị gị na ka esi afọ gị? Ndewo akara ekwentị m bụ 080 56 78 1241 080 56 78 1241 070 35 38 39 80 070 35 38 39 80 1 year bụ WhatsApp 080 86
26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba. Biko ebe m bigo ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti. Biko ọ wụrụ ofu okwu nchọrọ ikwu na okwu a bụ o were somebody kpọrọ m from Nsụka si ya bụ honorable. Ọ sị na ọ wụ ihe ndị dibịa na-eje na Nsụka side azụ primary school na-eme na ihe edoghị ha anya nke bụ na o mekwuziri ivi na ohu obodo be ha na-atụ ụjọ maka ihe a. M ga-akpọ nsha relax na program ọzọ m ga-akpọ chairman task force na Nsụka gwu ya mee investigation 13 within 4 days today onye feedback ya mee investigation. Ọ bụ na anyị were moto agwa m ya donere ọ bụ na anyị were moto dedo kpọcha before chi na-ehwe echi ya anyị ala ndị ebe a anyị ga-eje mụnwa personal ga-eje mara ihe bụ ihe a ha na-eme ebe a. Mana ebe ọ bụ na the moto adịghị m ga-akpọ chairman task force na Nsụka nye order within 24 hours ya jee ebe a jee mara ihe a return all the message to me ka mkpọza commissioner kpọza chairman police ndị in charge of that local government that place DPO kpọza the DPO ka kpọ ndị task force ya ndị DPO na ekpe ya ndị mmadụ ka eje ebe a je kpeta ndị a. So biko honorable nye m information a ekene dere ị ga-adị ka echiri echi anaghị agwụ agwụ. Ihe anyị chọọ bụ ka na Igbo be anyị dị mma. Ihe anyị chọọ bụ ka ihe ọma na-eme na Igbo. Ọ ya kpata njisi na ndị niile so bụ High Chief Dr. Peter Mba bụ ndị niile na-emekwe ka o si eme and ndị Igbo si na onye na-eme ka nsi eme ya ka na-akpọ Igbo ọma. Ọ bụ oke nwoke na-eme ihe dị mma. Anyị niile ga na-eme ihe dị mma n'Enugu steeti. Ekene m Chief ana m anọ oge niile maka onye chọọ ihu m kpọọ m na ekwentị ma ọ ga-eweta m tufu m ya akara ekwentị a. Onye ọbụla hụrụ ndị a na-akpọ mmadụ eje na mmiri eje asa ahụ, ndị a na-akpọ ụmụ nwaanyị eje asa ahụ na mmiri ya kpọọ m na fon a ndachikwu rọmbịa kịta. Ndị a niile bụ ndị yahoo dibia nke hụrụ kpara ete adịghị mma like ihe a ọ na-ebe kpọọ na Nsụka mee ka m marị kpọọ m na ekwentị a. So problem anyị kere tikpe moto mana ọ nweghị ihe ama ha ka e mere. Ịkpọọ m anyị ga-arụ ọrụ anyị ga-ama ka a ga-esi mie maka onwe ebe polisi na-adịghị kama mkpọ dị polisi n'ebe a onye isi kpọọ dị task force m n'ebe a ya na ejije gịgba onye a biko ka ihe dị mma na be anyị. Ọ kara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30. Ọ bụ High Chief Ugochukwu tinyere Igbo dum onye isi ndị task force ndị omenala ndị dibịa na ndị herbalist niile nọ n'ala Igbo. Ọ bụ ya ka ị nụsịrị onu ya. A sị na ụkpa na okpoko gburu ọkwa ntị tiri ya. Chief na-agba okwu ọsị jụkwa ese maka ọjụ ese akọwarị ya. Ịchọ ije na nke dibịa Chief asị gị jụkwa ese maka na onye jụọ ese akọwarị ya. Ha Chief ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma. D0CTOR FM ise ga-adị ka echi na-echi anaghị agwụ agwụ. ise Kenekwara m my gọvanọ aka m dị n'elu. daalụ.